Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'obodo ụmụ anụmanụ, ụmụ anụmanụ niile na-ebikọta n'udo. Ha nwere otu eze, aha ya bụ Ọdụm. Ọdụm hụrụ ndị ọ na-achị n'anya nke ọma. Ha hụkwara eze ha n'anya nke ukwuu. O nwere otu oke ọkpa bi n'obodo ahụ. Ọ naghị eji anya ahụ nnekwu ọkụkọ mara mma. Otu isi ụtụtụ, oke ọkpa ahụ zọpụrụ ụkwụ njem gawa na be otu nnekwu ọkụkọ. Aha nnekwu ọkụkọ ahụ bụ Sisi. Mgbe oke ọkpa rutere n'ụlọ Sisi, ọ kpọrọ ya aha iji gwa ya na ya awụchaala. Nne ọkụkọ ahụ mere ngwa bilie n'akwa ndina ya ma soro oke ọkpa zọpụ ụkwụ njem. Ha gara n'ọtụtụ ụlọ anụmanụ ndị ọzọ ịchọ ihe ha ga-eri. Mgbe anwụ malitere ịchake n'ụzọ dị ukwuu, oke ọkpa kpọrọ Sisi gaa n'okpuru otu osisi ma malite ịkọrọ ya akụkọ. Oge anyanwụ dara, oke ọkpa kpọrọ Sisi gawa n'obi eze. Eze nabatara ha nke ọma ma nye ha ọjị. Onye eze jụrụ oke ọkpa ihe kpọtara ya n'obi eze.